Ndewodo. Hello, ụmụ ha bụ okwu ntabi. Mana bifo aja ebido, achọrọ m ịjụ ofe ajụjụ. Dọkịta, ịkwadokwara akwado bifo ga-abịa? Ọ kwesịrị ajụjụ ka ejiri maka okwu ntabi akwa ihe a na-eme na-akwado ha akwado. Nsụka na-ekwadokọrọ maka akwadoro m. Akwadoro m akwado, mana ha awụghị fọ ụmụ pikin, ọwụ fọ ndị toro eto, ndị kara aka afọ, ndị kara aka. Ngwa, dọkịta esi gị bido. Nsogbu adị. Ngwa, onye na-abịa ofu fọst. Ịma mgbe anyị nọ n'ụlọ, ọwụhụ ugbu a anyị na-asụzi bekee. Oge anyị nọ n'ụlọ, ịbịa n'ụlọ akwụkwọ, asị gị kwuo okwu ntabi ire. Ị ga-ekwute onye ga-ekwu ihe a na-eme onye na-ekwuteghị m. Edozi ya n'elu tebụl, pịa ya 6, ọkwadị nne. So, anyị ga-amalite, anyị kwuo ya, anyị mara ndị ga-apụta, kwuo ya otu anyị si wee kwu ya. Onye chefukwe na ụlọ ma ihe a na-akpọ mkpi. Onye kwuo ma ihe a na-akpọ mkpi kwuo, welie aka elu. Mkpi? Oke. Ọkwa unu na-ama na mkpi puru mpi. Unu ọhụrụ mpi, mkpi puru. Mkpi puru mpi. Ịhụrụ mpi, mkpi puru. Unu ọhụrụ ya? Mkpi puru mpi. Ịhụrụ mpi, mkpi puru. Ka onye ga-ekwuli ya? Bịa, ị ga-ekwu ya, ị ga-ekwu ya pụta. Mkpi puru mpi. Ịhụrụ mpi, mkpi puru. Onye ga-ekwu ya? Bịa. Unu awụnụ. Dr. Sai Peter ihe o kwuru. Ọsụ unu ahụrụ mpi puru mkpu. Mpi puru mkpu. Mpi puru. Madam, ịgbalịala. Anyị achọghị ịma lege na nwunye kwadoro anyị akwado. Anyị achọghị ka anyị tarie ere tutu na-ebute ihe oriri. Mpi puru mpi. Ịhụrụ mpi puru. Onye ga-ekwu? Ndewodo. Dọkịta isi mpi puru mpi. Unu hụrụ mpi puru. Kpọrọ ndị aka. Kpọrọ ndị aka. Enwere onye ga-akanye ndị ya? Onye? Ndị ebe na-ama ndị na-ekwu, enwere onye ga-ewelite aka ebe a? Enwegoro onye gara ebe a, ka ndị ebe a winu kwe ha. Ndewodo. Ihe kwuru mpi puru mpi. Unu ọhụrụ mpi puru. Mmadụ n'oge ihe na nke na-enwe m ji alụkwochi n'ike nye ha nka amaghị onye ga-azata ya